Agbara m unu agwa. Leweni moto ihe n'ebe egbuo. Leweni ya. Anyị ji ebi agbuo adị ndị ni ya n'ime. Adịkwana driver na-eje anyị ya ni. Lewe gbuo. Mgbe anyị abala. Abala mgbo lewe anya. Lehụrụ ya lewe. Adị driver ni ya no. Driver anọghị ya ni. Ma agwa unu si ande ga nwere ha emenweghị lewe gbuo ọ kwatara m ihu ọ na-afụwa gbuo. Ọ na-afụwa gbuo. Ma agwa unu si hwa adịkwa lewe olilolo hwa adịkwa onye nyanwụ ya nne adịkwa onye nyanwụ ahụ nna lewede anya lewa adịna onye ngwa lekwa anya ga kpọgbuo m alobama lewe nna jiri nwayọ hụ ịmasị hụ ịgbagbu adịdị onye nọ n'ime gị ma m hụ nyawa jiri nwayọ lewe anya o jedi tọnụ laka ịkpagbuo leweni ya lewe o jedi tọnụ n'aka ịkpa ladị onye gwawu ya n'ebe ọ gaje leweni si ya dị onye gwawu ebe ọ gaje o jedi tọnụ n'aka ịkpagbuo leweni uwuru aja ihu shiela anya lewe ọ kwọdụ meje Walmart gbuo hụ ọ kwọdụ mgbe agaje gbuo ọ dịla Walmart ọkwọ ma agaje nwe Chileke mie oyibo arụgbudala onweghị arụgbudala ha onweghị bekee wa agbara lele leweni ọmachakpa ebe ọ gaje ọ marachakpala ebe ọ gaje hụ okwute ochila agawa gbuo lotu ochi agawa adịka o ji ike atọ n'ụwa starị ọdụ nke ọmarasị ya mewu ya ji ike megbuo ya kpụ ike kpogbuo m ihe otu ochi emenwu ya Amaduke leweni o jekwe hụ ngwale ọ makwaso aya ji ma aka n'igbo lewe o dowelie n'aka nri leweni ugbo otu o ji emenwe aka n'igbo erute odila m ebe m lafu hweke ihu mkpụtụ ndị oyibo na-eji eme hweke emele hi agbo mee ihe bịa kpọọ ya nwa otu ahụ pụta marala m sọwa agbara gba anya nwa hweke ahụọ m ga-ahụ agbara anya nwa hweke ahụọ m ga-ahụ agbara anya nwa ahụọ m ga-ahụ agbara anya nwa ahụọ m ga-ahụ agbara anya nwa ahụọ m ga-ahụ lene gị bọdị mara sị anwa mbise amahụọkwana m gị ahụọ m gị du ọwụsa anya ọwụcha ahụ niile anyị hụrụ ka anyị ga-ekwudechani bọdị agbara ọdị nwa ahụ ugbo ahụọ m ga-ahụ akpọla hi agbo driverless moto chefukwana asị anyị amarakwala asị agbara nyawa ahụ lewe na agbara lehe na agbara nyawa moto ga-agba mgbe ose adị onye nyawa moto ke hweke moke na-awaji otoke lewe anya ọ makwa ihe otu o ji na-esokwe bọọsụ ohila azụ na-esokwe ele azụ ọ mara si gbuo ya gbachiri ukwu onwe ike gbuo o nwere ike kpọgbuo mmadụ agwala m si anọ m 6 minutes to ebe m gaje eje m na Walmart nge hụ agwala m si enwere m 6 minutes lewe hụrụ otu o ji lọọ n'akụkụ bọọsụ ohi ọhụ akwa bọọsụ ọha ahụ ahụ hụrụ otu o si gbuhiere bọọsụ ohi ọhụ akwa bọọsụ ọha ahụ ọjụ ọdị m egwu m ga-ekọni adị na-abịa igbo enwere ihe agara m isi unu tiri m abịa igbo kala afụkọla ka egbuo onye jụọ m egwu m ga-ekpọni lekwe ịhụ ọ gara jụọ m eriwedile m anọdị m 5 minutes anaghị dị m eru nwee ka ị gafe ekwe n'oke speed ahụ a ma kpọrọ kewe egwu ị gafe ekwe n'oke speed jiri nwayọ anyị eru elewe nnọọ ịhụla adịghị onye nọ o tichekwere ma kasiti ụmụntakịrị ma nwatakịrị gị chọrọ ịkpọrọ nwatakịrị gị bụ ịhụ ogbo tikwere kasiti nga anyị
oche ụmụntakịrị na na-eji akwọ na ụmụntakịrị na moto leweni ihe ebe ọ gara agbachekwe adịghị hepụ m n'idiri asị m hapụkwala ihe hepụ mele ochakwa n'onwe ka unu mee nwa agbara ka unu tiri na moto si akpagharịwa mmadụ ya la akpagharị m leweni agba ụmụ mmụọ na ụmụ mmụọ nyawa moto ụmụ mmụọ ụlọ nyagbudala onwe na moto anyị were ụmụ mmụọ ka anyị la na Naijiria anyị ewerela egbu mmadụ ibe anyị ndị ka ewere na ụmụ mmụọ ka ehi na-anya moto lewe otu eji bụrụ ụmụ mmụọ lewe ogbuhiele ọ gaji aka n'igbo lewe ọ matụlọ n'isi ebe ehi ịhụla ya lekwehe ụmụ mmụọ mewe anaghị ụmụ mmụọ lewe ụmụ mmụọ mewe lewe ụmụ mmụọ mewe ya were kwe ihe ekwekwa gị si lekwe ebe ya gaji lekwekwe ịna ha ikpe eru agbadịla lekwedị ọnọdụ ọdụ ọkụ ka anyị nọ kwụsịdị ihe ọgụ ka ịhụkwa nne ya agwakwala m si anyị flakwala n'ọkụ ya ejikwe m jikwecha ihu o jikwele m ebe m nọ ihu hụrụ otu moto ndị ka ọzọ ji abịawa ya jikwe m ebe m nọ ogbuhiele bekee wa gbara lekwe ihe mmụọ nyawa na moto mmụọ nke ịnya agbuola onwe gị na moto he mmụọ ka ịnyawa mmụọ ka ịnyala ahụ uwuru aja si mmụọ ka ịnyala ahụ uwuru aja Mbaise alobama leleni moto ka ịnyala ahụ anyị erudala ọ ga-achọwa ịkwụsị mgbe leweni anyị erudala ihu ọ ga-atụ ebe ọ gara ịkwụsị mgbe leweni ọ ga-atụ ebe ọ ga-ịkwụsị m ne ọ matụkwala ebe ọ ga-ịkwụsị m ihe ogbuhiele uraje nwụdala uraje ọ makwasị ọya ji ịkwụsịkwa m n'ihu shọpụ o lewekwu ya gboo lewe ebe o ji gboo lewe ebe o ji ịkwụsị m gboo lewe nga o ji ịkwụsị m ne uraja ihe omewe nwa ọ ga-atụ owe ebe ọ ga-ịkwụsị m ne o ọ gwala m si nrịda ịhụrụ ya analaghị m ego m ọ sị m ga-afụ ọrịa na moto ọ sị m ga-afụ ọrịa na moto ngwanị nna afọrọla m gị na moto ngwanị bye lekwa ewe ojegbo lewene ojewele ọ ga ijewe gbuo lewe n'anya lewe ya mmụọ lewe mmụọ nyara lagawa dịka onye na ya n'ime ọ lawala